I want to ask, who is the happiest person here today? Go never share with carry the I am one of the room. Please permit me today. Permit me today. We are going to use two languages, Igbo and English. Praise the Lord. Because we are in the midst of Igbo National Congress in Israel. So that language must be respected. Praise the Lord. But for the sake of our guests, those who don't understand Igbo, we are also going to listen in English. Praise the Lord. They do say that there is no long speech in evening what? Amen. They say there is no long speech in evening. Without not wasting much of your time, I'm going to welcome
the very young man, if we did a program here, the man that will be working with me today, the person of Mr. Sonny White. Please, a round of applause for him. He will be helping me today to be ushering the members of the high table. As we all know, you are in the midst of Igbo National Congress in Israel. In Israel. You are in their midst. And when the time comes, the president, Jiofondi Igbo, will tell you more about this gathering. But for sure, the rest are sure that there's no cause for alarm. Just feel at rest. Feel at home. Hello? Please, I have the honor and privilege to welcome to the high table the chief guest of honor in the person of Prince Charles Chukwu, another popular. Open the Chukwu, please. In fact, I don't know how to describe this man that you are seeing here. He's the person I know, but he don't know me too well. Please let me describe him. This is the man I know as Prince Charles Okudirichukwu Ozo, Isimi of Okija, the founder of Igbo Gade, campaigning for the restoration of the Igbo race. Another fabulous place. It's not easy, it's the founder of Igbo restoration of Igbo race. Praise the Lord. You're welcome, sir. Coming to welcome to the high table. Coming welcome to the high table, Mr. and Mrs. Kennedy Chukwu from Nigeria Embassy. Give a round of applause. Mr. Kennedy Chukwu from Nigeria Embassy. Johnny, welcome to the high table. This is Mr. Kennedy Chukwu taking his seat. A special guest of honor from Nigeria Embassy. Another applause, please. Let me also welcome another special guest of honor, Chief and Lord Kajetan Ohaneye from Nigeria Embassy, Tel Aviv. Is he here? Look on his way. Let me welcome to the high table the man you know too well. I don't know the way you can describe this man. But if you ask me to describe this man, I know him as the youngest man. I know him as the oldest man. Because when I introduce him, you will see he can play football. He eats with the elders. He eats with the young person. I'm not talking about any other person than the chief host of today. In the person of chief. In the person of the president of Ndigo. Now in Israel, chief and Miss Ikemba Oduku. Because you are from Ndigo in Israel. The chief and Mrs. Ikemba Oduku. Because you are from Ndigo in Israel. Chief, you are welcome. Cha, Igbo Galeno, Igbo Liano, Igbo Casano. Now, Afudi Papo be there. All the men you can praise the Lord. Afudi Papo be there. Only forever, I see Kamara, I see Kose. Don't be to welcome the person that you can call
In English, where they call the Grand Patron, it's not any other person. The Grand Patron of Ndibo in Israel, no other person than Chief and Mrs. Declan Umozo. A round of applause, please. That is our father, the Grand Patron of the Igbo National Congress in Israel. Our daddy. We have all what it takes. I will all night in here. Don't need to welcome to the high table the Chief and Mrs. Emeka Elebere, the patron of Igbo National Congress. A round of applause. Chief and Mrs. Emeka Elebere, that is another father. Oga is on his way. Madam is presenting him. You're welcome. Mike Ezenwa, Teleshomel Hospital. Dr. and Mrs. Mike Ezenwa on his way. Join me, welcome to the high table. This man, we know him as Olowu Ndibo. And when you talk about Olowu, those who don't understand, is the Prime Minister of Ndibo. Praise the Lord. Welcome to the high table, Chief and Mrs. Bernard Ilo Olowu of Ndibo. That is Olowu Ndibo. He has his usual way of greeting. Join me, welcome to the high table. This is Petron Emeka Elebere. So we have called you before. Madam is already there. This is our Petron, another father of Ndibo, Ndibo Israel. You are welcome, sir. Join me also welcome to the high table. Chief and Mrs. Demnai Andali, Petron Ndibo Israel. That is our patron, Zephaniah Abnadi. Johnny, welcome to the high table, Chief and Mrs. John Gilbert Ikechukwu Elder. It's our elder. Okay, Nandi Igbo. Anakupa keba biko na anakupa aka. Welcome to the high table.
I call him every year young. When you see this man, he's an elder. But when you see him every year, one day I started asking him, I say, Oga, this Abuda that you are going. Others, it's like Abuda is taking their blood, but Abuda is giving you blood. He said, Oh, Chukwu, oh, Akoru Chukwu. Hello, Johnny, welcome to the high table, Chief and Mrs. Malaki Wachia. He is the financial secretary of Ndi in Israel. You're welcome, sir. That is our financial secretary. Onye na-ama ka ego anyị si eje n'ala. Onye ma ka esi edie. Ka anyị riri na ka anyị dobere debe ọma anyị iji ọma anyị ya. That's Mr. Chief Malaki Wachia. Please join me, welcome to the high table, Mr. and Mrs. Chris Mogo, elder of Igbo National Congress. A gentle elder. When you see him, you can agree with that he's a gentleman. A round of applause. You're welcome, sir. That is Mr. and Mrs. Chris Mogo, and head of Igbo in Israel. Join me also to welcome to the high table. And I canon the wound. Is it here? It's on the way. Join me, welcome Elder and Mrs. Richmond Ude, an elder of Igbo National Congress. On the way. Join me, welcome to the high table, Chief Jonah Oyawus. A round of applause. Join me, welcome to the high table. This is Nkechi Okafor, the Secretary of Igbo National Congress. The high table, please. This is Nkechi Okafor. This is the Secretary of Igbo National Congress in Israel. You are welcome, man. Johnny, welcome to the high table, Chief and Mrs. Vincent Uzoma Ezekwesili. To the high table, Chief and Mrs. Vincent Uzoma Ezekwesili of Ndi. Igbo kelanu, rianu, zono. Akome, ifi mwana Ezekwesili ya. Ya Ezekwesili, Vincent Uzoma Ezekwesili. You are welcome, sir. You are welcome, sir. Johnny, welcome to the high table. Another elder of Igbo in Israel, the person of Elder Eugene Iwundo, the high table, please. Elder Eugene Iwundo to the high table, is it here? A round of applause. He's an elder. He's an elder, but I'm only Onyami. I call him a soldier. Onyami Gobu. You are welcome, sir. Cha, Igbo, Manu. Cha, Igbo, Metodu. Orieno. You are welcome, sir.
Please join me when okay, I was told that Dr. Mike, please join me welcome now to the high table, Dr. and Mrs. Mike Ezenwa from Kele Shomel Hospital. We called you before, sir. I was told that you are here now. That is Dr. Mike Ezenwa coming. Dr. and Mrs. Mike Ezenwa. A round of applause. And I'm going to give a humble music. And I'm going to Johnny, welcome to the high table. Johnny, welcome to the high table. Elder Dennis Wachuku, member of Igbo National Congress. Is it here, Dennis Wachuku? A round of applause is an elder. Elder Dennis Wachuku, a round of applause is an elder. Johnny, welcome to the high table, Mr. and Mrs. Tom Chukwu, a member of Igbo National Congress in Israel. Mr. and Mrs. Tom Chukwu, on the way. Johnny, welcome to the high table, Mr. Peter, Mr. and Mrs. Peter Ebuka to the high table. Join me, welcome to the high table, Mr. Mohammed Soko, the President of United Africa Community. A round of applause. This is the leader, the President of United African Community in Israel. A round of applause. Mr. Mohammed, you are welcome, sir. Join me, welcome to the high table, Mr. Martin Uzomba. Where is the mic? Martin Uzomba. Sorry, Martin Uzurumba. Please join me, welcome to the high table, Mr. and Mrs. Martin Uzurumba. Please welcome Mr. and Mrs. Peter Ebuka to the high table. We'll call you before, sir. Welcome to the high table, Mr. and Mrs. Joseph Bailey, the member of United African Community. You are welcome, sir. A round of applause. And Akupa, hope you are on the phone. You are welcome. Johnny, welcome to the high table, Mr. Isaac Atubi.
the high table. Yeah. Johnny, welcome to the high table, Mr. and Mrs. Frank David over to the high table, please. A round of applause. Tata Igbo kwere. Enwere onye akpọcha na ndị high table. Enwere onye anyị ka na-ele anya ya mana onye ahụ abatago. Oge ruo oge anyị ga-agba ya n'isi oge. Onye ahụ asị onye a na-ekwu maka ya wee ihe ọ na-eme agba ahịa onye ahụ ihe na-eme adịghị ọ bụla ime mere n'ụwa n'ime gị mmadụ ime gị ndị ọ ga-akpụ ya ihe ahụ enweghị isi biko ka anyị ga-akpọ ahụ onye a ana m achọ ka ị kwụrụ n'ụkwụ gị. In case you don't understand what I'm saying, I said there is a special guest of honor that we are about to call. When we call his name, I want you to stand on your feet to welcome him. Because he is the chief of all chiefs, the king of all kings. And whatever thing that you are doing in this world, if you don't invite him, whether you are doing the good one or the bad one, you are just wasting your time. Please, I want you to stand on your feet as we welcome the Almighty God. Be on your feet to welcome the Almighty God, the chief of all chiefs, the king of kings, the reason of our existence. As you welcome him, he's about to take his seat. I want you to begin to welcome him. Very aga. Deme, chicken zenozo, deme. Onye na-ememma anya kenego, deme. Chicken zenozo, deme. Okokomidomi anya kenegi, o deme. Deme, chicken zenozo, deme. I want to tell you, he has taken his seat already. Nobody tell him where to sit. He knows where to sit. We welcome our brother Geoffrey for the opening prayer. Praise the Lord. The Lord is good. All the time, the Lord is good. Please let us be on our feet. Please remove your cap. Be down, exalted, be down, exalted, be down, exalted, Lord. Heaven, adore thee, be down, exalted, Lord. Hallelujah, be down.
Jehovah is the broken, never not. Jehovah is the broken. Jehovah is the broken, never not. Jehovah is the broken. Onye nwe m anyị na-ekele gị because ebe mma n'eluigwe ịbụ eze n'elu ala ịbụ onye na-achị achị n'ala mmụọ iwu dike adonye dịka anyị na-asị otuto na nsọpụtara gị n'aha Jizọs. Anyị ekele ka anyị gbakọtara ebe n'oge awa iji imeshimita na-eji emeshi every year a na-asị onye nwanyị anyị na-ekele otu iji ducha anyị n'afọ gara aga anyị webara n'afọ ka na-aba n'afọ 2015 a na-asị ka ibe were ngọzi gị na ahụ ike na ịdị n'otu na ịhụnanya were duba anyị na 2015. Onye nwe m na onye ọbụla gbakọtara ebe awụcha ụmụ gị ka ihu anyị dị iche iche ka mkpa anyị dị iche iche isi bifo anyị na-ayọ ga amara ihe anyị ga-ayọ anyị na-asị Chineke nna n'ọwụla dị anyị n'obi owu n'ọma n'ọrụ anyị n'obi anyị ime mitin onye nwaanyị a na-asị ka ibe mara ya mefụta ka anyị kara ka si baa n'aha Jizọs. Onye nwụ na Chineke nna n'ụlọ anyị na-eme ebere n'ụbọchị nke taa ma n'ụlọ anyị na-eri ma ha na-aṅụ aṅụ anyị were eche gị n'ihu ịbịa gozie ya n'aha Jizọs. Mighty God, the great God, we thank you this hour, we bless you because we alone are God. We thank you for your guidance and your protection. We thank you for our going and our coming in. We say may your name be glorified in the name of Jesus. And we have gathered here in your presence. As we have today, we have gathered to close the year, the end of the year meeting. We commit everything we are going to do here, everything we are going to eat, everything we are going to drink, everything we are going to say. We cover with the blood of Jesus. But I will come against every spirit of drunkenness, every spirit of distraction, every spirit of confusion. Father, I will cast them out in the mighty name of Jesus. Even our brothers on their way coming, we pray that the Holy Spirit will hesitate their feet to meet us. Father, we thank you, we bless you, we say may honor and glory, thanksgiving, majesty, power, excellence, dominion, respect, respect to upon you alone forever and ever. Amen. Praise the Lord. Hallelujah. In case you don't know him, Brother Geoffrey Anorundo. Open the charism. On that careful. You talk about that among son about that. It's a funny abago. Brother Geoffrey. I grew quick and then everybody other go. Because our next end over. Now listen, no na guy na item 6. And item 6 is no Igbo presentation of the kola nut. Ihe eji mara ndị Igbo bụ ọjị. Ịba n'ụlọ onye Igbo. Ihe ọ ga-asị gị nnọọ bụ ndị ụlọ ọjị cheki n'ihu. Adịghị gbasara ọjị a. Na Nigeria anyị nwere ihe a na-akpọ wazobia. Yoruba na-akụ ọjị, Hausa na-akụ ọjị, Igbo na-agọzizi ọjị na-eme omenala dị n'ọjị. Ihe a bụ ofu ihe eji mara ndị Igbo. Biko achọrọ m ka iji nwayọ atọ anya n'ala ne ihe ọ ga-enweghị ihe ọzọ iji aka ị ga-eji wee n'abalị a. Biko achọrọ m ka iji nwayọọ lee
ihe niile ga-agabiga na ihe gbasara ọjị Igbo ka ị mara ụdị ugwu Igbo ebe m si na-akwanyere ọjị. Biko anyị na-akpọlite Mrs. Ikemba Ojukwu ka o were ọjị, maka na ọjị ehụna ihe m na-ekwu. Ngwa na-akụrụ n'aka na-akụ n'aka, ngwa na-ele ka ihe onye ọ ga-aga binye ọjị a o burula ọjị a na-eme onye a oji ọfọ ndị Igbo, onye a oji ọfọ ndị Igbo. Ihe ọ pụtara na-abụ na o werela ọjị nye tie. Ngwa ka anyị hụgodị ihe oji ọfọ ndị Igbo ga-eme n'ọjị ahụ nwaanyị anyị nyere. Cha Igbo kelelu. Ịmara asị na ọjị anaghị anụ asụsụ Bekee ya na tata Igbo na-emechi ahụ na ndị dị ụfọdụ esi Bekee na ndị nna anyị na ndị chiri echichi ya na anyị ga-eme ihe dị n'ọjị ya na ịmara ibe anyị sị na ọkwa ga-enweta n'aka ahụ edewule maka na omenala bụ omenala atụgharị ya na-asụ Bekee asụ na ọ na-abụ nwata kwachasị ya ka o soro ọga na rie nne. If a child washes his hand well, he eats with elders. Na mụnwa na-akpọlite the grandparents of ndị Igbo bụ Nze Declan Omozu ka eme ọbara na ọjị. Igbo ekele m unu. Ọ bụrụ ihe anyị nwere ozi, bụrụkwana ihe anyị nwere ọjị zuru ezu, anyị gara enwere iji ọjị aja n'iteka ọya ka o ji ihe ụzọ. Anyị gara esi ka mpaghara obodo ọbụla na Naịjirịa were ofu ọjị ọjị amaghara m ha akọwa ife ọjị achị. Enwere ihe ọzọ ọdụ onye isi ka akọwara m ihe anyị ji wee nọrọ ebe a. Ya bụ ọjị ka anyị sị ka anyị sụọ ndị bịara abịa n'ụwa anyị. Onye okwu ihe ekele ka anyị mee ihe gbasara ọjị. The man that is sitting now, I called him before, is one of our special guests of honor, Chief Alolo Kajetan Mahalenyo from Nigeria Embassy. They have already taken his seat. You are welcome, sir. We called you before. Thank you.
Biko na anyị ga-awa n'ọdị enweghị ọzọ anyị na-ekwu abụghị Chineke ga-edewe na anyị ndụ a sị Chineke ga-edebe anyị ndụ anyị ga-ebi n'o ihe anyị ga-eleje ha aka anyị ihe ndị Izrel ji elejekwe ha akọ ha ụkwụ anyị ji bịa ka anyị ji ala dị ọmụmụ nwoke ọmụmụ nwaanyị ọrụ abụ oge esi ebe ebe ọ na-abụ ochie adịbịa tụọ anyị dịka enwere ndị kwọ n'aka ogbu ebe eze na maka nwoke a ọnụ ụfọdụ ndị ga-afụ ije ọjị agara ka na-enekwa ị ga-afụ ihe ọjị a ga-eme taa. Ọjị bụ ofu ihe eji wee mara ndị Igbo biko abịawerekwa oge eji ekwu okwu na-ejefekwa onye isi n'aka na ihe ndị oyibo na-akpọ welcoming address. Igbo ekele m ụlọ Igbo ekele m ụlọ our chief guest of honor isi mmiri eze ọzọ our personal guest of honor Lọla Akadeta Mahanede and another of our guest of honor, leaders of various African communities, the executives and elders and patrons of Igbo Israel. You're all welcome. Just like the MC said in the beginning, today is the end of the empathy of Igbo Israel, and that the language of today we'll be speaking is an admixture of Igbo and English. Igbo ekele m unu ife mere ọ bụ na ma asị ka m kwuru gaba na ahọ 2014 gwụrụ agwụ bụ aha ọma nyere anyị bụ ndị Igbo. Ihe ọma mere ndị Igbo n'aha ọ tụkwasịrị ụmụnne anyị na ezinụlọ ndị nwetara akwụkwọ Izrel. Anyị anaghị ebuzi ụmụaka ndị anyị gụrụ aha amụgasịrị ezinụlọ ndị Igbo n'Izrel ga-anọghị inye Chineke ekele n'aha. Anyị wee na-asụkwa na ahọ 2015 anyị ga-abanye na Chineke Izrel ga na-edu ụmụ Igbo. Ọ bụrụ unu n'anya ebe a agụba ndị Igbo nọ n'Izrel ebe a ndị Igbo karịrị, mana abịa n'ọgbakọ ndị Igbo a na-agụtazi anyị ọrụ na ndị na-abịa ọgbakọ Igbo. Ya na ana m ajụ ụlọ ụmụ Igbo ọ gịnị na-eme, maka na onye ọbụla hapụrụ ala Igbo, ọ bụrụ na nna gị ma niile eje obodo oyibo izizi ọya agwa gị ọ bụrụ na ịlụọ ịchọba ụmụnne gị. Nna m gwara m otu aka m na-abịa obodo a bịakwana ebe a chọba ụmụnne m ndị Igbo. Ya na anyị abụla onwe anyị ụmụnne na-emekọta, maka na akụkọ mma mmiri ọnụ ọgba ụfụfụ.
ya ana m asị ụmụnne anyị ka anyị jikọọ n'ọnụ ka anyị bụrụ n'ofu wee na-asịkwa n'ọụtọ ka atọ ọtọta ihe na ọ bụrụ na anyị nọkọ anyị abụrụ onwe anyị onye nke onwe ka o si wee dị gidigidi bụ ugwu eze ya na ba merire uru n'okwu na ahọ anyị na-emechi tata bụ ka anyị kelee Chineke na ihe ọma ka o mere anyị wee na-asị na unu niile na ụkwụ onye ji bịa ebe a ka o eji wee daa na-asịkwa na anyị nwere nkwadobe ihe oriri na ihe ọṅụṅụ na-asịkwa ndị ụmụnne anyị ndị anyị na ha nọ ebe a taa na omenala Igbo ihe otu iburu Igbo na anyị emepụta ha ncha na tata dịka MCI wee kwu na ọjị jere ije ọjị Igbo ọganihu uche zuru Igbo anyị emechaa mee emume na bụ ọjị wee kọwapụta ya ọfụma ya na masị ụmụnne na ụmụnna nnọọ Chukwu gozie unu. Onye isi ndị arụrụ nne the next item now is the dancing of the dignity. The people of the high table is going to lead us because we are here today to celebrate love. Maka na mgbe m batara meeting Igbo a enwere ofu onye isi ya kwuru okwu na-akọwala m ọ sị m na ya na-eme na meeting Igbo bụ mmekọrịta nwanne na nwanne na ọwụ ihe ọrụ and ma na-ajụ ọwụ na gị na nwanne gị anaghị atụ ụtọ bụ ihe dị ka mmekọrịta oge ugbu a bụ oge a ga-akwụrụ ụkwụ anyị ndị isi oche bụ ndị ga-egosi anyị ka a ga-esi wee mee ya ka ha pụta na ọ bụ ebe a na o ruole na omume bịa gosi anyị ihe ahụ egwu ahụ amụma aka mbụ ka ha bịazie anyị ihe ha ji biko na-atụfu oge dị ije biko nye anyị egwu bụrụ onye mbute ụlọ Oji
Join them and rejoice. Ọjị anyị na-elekwa n'anya ọ bụrụ na nwaanyị weta ya ọya awụ ya ifuru oge nwunye Ojiọfọ weta obunye di ya nwaanyị ada awụ ọjị n'ala Igbo nwaanyị ada arịgo osisi ọjị ọrịgo ebe ọjị ọ bụrụ na ome arụ apụ arụ o wee dị ndụ okwu m chọrọ ikwu n'abalị a erika maka na asị na na-eme a na-akpụ arụ bịa na-egwu ọ Igbo dị ihe na enyi Igbo etu aka Igbo nọ n'obodo anyị n'obodo Israel ya bụ okwu ụtụtụ m na-ekwu ọ dịka mmebe akwa Igbo bịa n'ụlọ ka anyị dị n'ụkwụ ugwu azịza na ọ dị-ekwe mgbachi kedu ihe ọta ya eji apụta ebe ndị Igbo nọ bụrụ etu aka ọ gịnị ma nke a dịkwa na nkọ dịka ọjị anyị na-ekwu okwu ya ọjị a bụ ihe ndị Igbo ga-emebata n'ụdị onye Igbo okwunyeghị mmiri ịkwa aka ụkwọcha aka iji wee gaa n'ụzọ onye gị nzu etụa nzu ịtụcha nzu na-egosi udo ije ebe mmadụ ọ bụla onye ewu nzu onye ewu ọjị ya nọkwa na nsogbu onye chaa nzu ịtụsịa nzu onye ewu ọjị ọjị a bụ the matrix the zenith ọ bụrụ na ọ bụrụ mmadụ niile na-anụ ihe m na-ekwu mma asụnata oyibo bụ okwu ndị Britain o meziri onye isi oche akọwazịa ya bụ na ịbata n'obi onye Igbo onye ghe ọjị o gosiri na o ji afọ ojuju ya niile wee nabata ya ndị Igbo a na-ekwusi na onye wetara ọjị weta ndụ o gosiri na ọjị a bụ ndụ ma ọ na-enye ndụ kama a na-eji ihe ayọchi ukwe abịa ayịyọ wee gaa ọfọ kene Chukwu gaa ọfọ kene a na-azọbara okwu wee tasuo ya ọnụ o wee bụrụ the height and the zenith of accommodation na-asị gị nnọọ n'ụdị ya dịka m si kwu na mbụ nwaanyị ada awa ọjị nwaanyị ada ejekwa n'osisi ọjị jee ka ọ ghọta ọjị o nwere ndị ga-eme iweta aha ọjị ma tụkwasị ya waa ya taa ada ekpe ekpere ada aga ọfọ mana ọ bụrụ ka ndị Igbo si eme ya kpata o ji wee bụ ihe mwute na ndị na-eledo obodo anya gaa ịgbasa mana ọ dị m n'obi a na-ekwupụte n'ọnụ maka na ugbu ọba ada ọka n'ọnụ gị na onogbu ugbu ọba ada ọka ọbụla ga-ekwupụte ọ ga-abụ ihe oge ahụ onye isi oche kaadị n'ọnọdụ na ọ bụgodị n'otu ọnụ ụlọ apụta na-asị n'ebe a ụlọ ndị a na-edebe ya anya a ga-eme ndị be anyị si onye duru nke ọsọ ya ahụ ya ama emela ọya max ya a ga-agbapụ ọsọ ọ masị ebido bụ na nsogbu ya bụ biko n'agbanyeghị na o nwere ndị na-aghọtachaghị ana ọ na-ewute m onwe ndị na-aghọtachaghị ihe bụ Igbo ga-adị ụlọ ọ ga-abụ ọ bụrụ na Igbo adị udo ụlọ onwe ya chọbụ ịnụ bifọ ya chee ntị ka mmepe ọnụ the continuity
the preponderance of Igbo culture and tradition. One of the ways they can see where on again Rubu. Now you will do waka ikene Chineke. Send ikene Chineke. You when can you put this each? Why where Makana ihe eji amande bụ nne ifro esi ofe omi esi ụta sie nne dị iche iche mana afọ nkwa mgbe ọzọ ụkwa ya dị Adam egbuwa afọ aji igbo a maka na ihe dị n'ime ya akarịka dike o wee bụrụ na ayọ nna ayọ ndị be anyị ọ bụ ụmụ etu si ndị akpọrọ ndị Igbo bụ ndị under the studies of Igbo Gadi na anyị achọpụtago na ndị Igbo dị about 56 million. Anyị bụ the most populous nation in the country of Nigeria. N'ihi ya si ekwena ka omenala anyị anyị ka ọ nwụrụ si ekwena ka ọ nwụọ maka na onye nwa bụ ike dị identity. Ọzọ dị ka ibe ya bụ ụmụ ihe kwuru na onyonyo nwanne ya na India monkey dabara na railway nwanne ya wee je gwupụta ya tibi ọkpọ gbabiola na-amaji ya maka na rail electricity akpụgbughị ya o wee na-eti ya na-eme ya ọlọtụnye ya tụnye ya na mmiri sụbịa monkey wee kunye okwu a wee ya bụ ihe mfụ wee gosi m na m na-ekwusi ụdị okwu ahụ ebe a gịnị ka o gosiri ịbụrụ ihe dị ebe a being a brother's keeper onye agaghị nwanne ya ndị be anyị na-ekwu okwusi ọnụrụbe nwanne ya ọnọdụ nso ihe eji na-ekwu ihe a bụ na anyị abịagokwa asụsụ anyị nne anyị ka anyị si eme ka anyị si relate onye ma bụ identity na a na-ekwu na ndị Igbo ụmụ Gad Genesis 46:16 na ụmụ Arọdụ bụ ndị Igbo Genesis 46:16 bụ ndị Igbo na ha anatago Genesis 46:16 eziokwu na ha anatago obodo esi wee bido nya bụ ije onye ọ sọrọ ọghọta ihe m na-ekwu maka ọ bụ na ọrụ n'ọfụ na ụmụaka ama nọ ebe a taa na onye isi oche kwu si na aṅụrị na 2014 bụ na anyị enwekwa ndị nwere ọnọdụ na-ejere obodo na-anata na-ejere obodo ọkwa na ọkwa amara amasị isi ọkwa ekwurutere ya n'obodo mgbe bụrụ n'ụtụtụ ọmụnwa kwusi na Igbo ga-akụ mkpụrụ n'obodo a tiri ọkwọ n'anya ada ya bụ biko na ndị nwe obodo sisi mechie ma ya bụ egbe chọrọ ije mba wee gbaa agụ nkwọ nwanne ya nwoke si anyị ekwekwana ka obodo jụọ oyi ikemba ekene maka na 14 years ago m ji hapụ obodo a n'ụlọ ekwe ha kọbụrụ jụọ oyi na kọchị ọ bụgoro na mkpụrụ ise mmadụ iri si gakwa n'ihu mgbe ndị godu 70 years nke mmana mmiri njiri mkpọ si Naijiria dị obodo a asị eze ụzụ uhu owere ọkọ ọkịda mma abịa asị eze dakasa ndị go na obodo akpọrọ Israel ebe ndị Igbo nwụrụ nna ha etu akọ ya esi dị isi mmiri ihe m na-ekwu elu oge niile a bụ ihe a m ji n'aka. I have analyzed what this represents to the Igbo culture. Without it, we cannot pray. Without it, we cannot appease the gods. Without this, we cannot communicate with the ancestors. We have our tradition that is originally related to the pre-Mosaic laws.
mkpọnite mmadụ one ma one wee bụrụ ka esi wee were si ọjị a n'ofu n'ofu akwa m ọjị ugo ka a na-akpọ ọjị ugo na-acha ọcha ya nwa bụ the king of colors mana ọ dịghị ebe a na ya tụta n'ọkpọ ga-esi ibi ya wee nwa bụ dibịa nne ka aja mma atụnye nke m n'ihi ya a na-akwụ 100 naira ndị na-asị na ọjị a ruo ụlọ ka okwu ebe osi Isi mmiri ọkwala dị ọnụ n'asị. Alụsị wala ya. Isi mmiri odogwu. Mbosi ebe kwuru ibe ịchọrọ imekọ. Leave me, don't touch me. Mụ na gị bụ ofu. Biko, na mbido agwara m ụnụ na ụnụ ga-afụ ihe ọjọọ a ga-eme taa. Asị agba yiri eyi isi ka eji wee na-ekwe na-ejide ntị ụnụ ji anya ụnọ ihe na-eme ọkwa na ya ka anyị nọ n'egbu oge nwanne anyị nwoke bụ one of the guests of honor anyị nwere taa o jikwa $100 na-ewere ofu mkpụrụ ọjị dịka okopụrụ na ya aka biko na ọjị a na-emepe Igbo kweli? Rieni? One. Ndewo. Ihe ebe anyị ata abụọ mmechi afọ ojiji afọ anyị ji otu afọ na-agbazi ndụ abụọ Igbo ebirigo ndụ nke ndị ebere ha pụtara ihe abụọ ha alabara Igbo ejiji ụjọ adị na-enwe n'elu ihe ọzọkwara ha mee anyị anọ n'obodo ha kwụcha ha alaba maka ọnwụ taa Igbo bere obodo kemgbe afọ 1993 Igbo dị na Baịbụl ka ha bịara n'ọbịa nọrọ obodo a bido mụnwa ụmụ ụmụaka anyị nwetara ihe bụ ọha continuation onweghị ha ga-eme anyị abịa n'akụkọ ndị Igbo zuru ka eme Igbo nwere enwere ha ebu nwa mfụ nke ọ bụla ha chọrọ Igbo na-enye ha maka onweghị ha ga-eme anyị so ana m asị okwu Igbo ji bịa n'obodo ka ha ga-eji anọ achụghị anyị achụ n'obodo a ụmụaka anyị mụtara n'obodo akọtụnụ ana m asị onye ọbụla amụtara nwa ekele ka Chineke dịka o siri mee ka ụmụaka anyị nwa akwụkwọ n'obodo a gara akụziri ụmụaka anyị omenala Igbo akụziri ha asụsụ Igbo ha mara ebe ha si ka ha were ya nye ha na ha ụmụnne ha nwụọ Naijiria na ha nwụọ n'obodo a ga na-akụziri ebe ụmụnne ha dị ka ha na-alarụ ebe ụmụnne ha mara nne nne ha mara nna ha ma na gbe nkata bụ imo na ha ga-eru ụlọ na akwụrụ ụlọ ndị be anyị a sị na abalị ewerele ọjị ụlọ ọdịghị mana ka anyị deme otu ahụ aji m akwụkwọ atọ na-ewere ọjị a
maka na ọ dịghị 320 euro Kedu ka nwoke na-agbara ọsọ ka nwaanyị a bụrụ kuchie ezi? Kedu ka onogwu mụ na gị na-ekwu agaba ọrụ? Onogwu mụ na gị na-ekwu Chibu ndị road. Ndị chibu ndị road. nke a gosiri oyi chachacha igbo kwenu mmanụ ọjị ya nwere ebe ọ siri pa o nwere ebe ọ kọwa aba onye owu na-ekwu okwu onye mmụọ okwu m nwa ọmụmụ na mara akụ nsị agbakwala ifufe adị eburu ọnya onye na-ekwu okwu onye kwuo okwu ka ọ mụọ okwu ugbu a tebe eziokwu ọrụ ọkpa wee pụọ onye na-eme mana ọkọ mbụ ụlọ ya nụ ka kwuo ebe m na-egbu machi ihu nna ma anụ a sị na ọma ife ọjị a na-egosi ọ nke a gosiri na onye mụta nwa ma ibe na egwu nwara atụ ya ị na-abụra chukwu bụ nna na ọma ibe na ọkacha anya aghọrị ya dịka ọ dị na-eji $100 na-ewere ọjị ya ogbuebi ebe o zi wepụta onye nọchikwa ka na ọ bụkwa $100 anyị ka anyị na-achọ na anyị na-ata ego n'ibe anyị na-achọ bụ mmadụ eze na-amara ọrụ ya amara amụrụ ka anyị na-eti ya ugbo iji nụ ya ka ozu anyị nwetara nụ mkpa na-apụ aka n'azụ anyị nwetara mmadụ na-akụ anyị bịara ka ogbuebi chukwu ugo niile oji chikwa echichi n'ọkwa ugo nna ya bụ abụ ọzọ ya onye na-agbara ka ọma akwụkwọ n'ojikọ chigbu elu ama ọkwọ ji ọgbakọ n'ọkwọ nzaala ọkwa afọ nzaala ka o ji n'ala Igbo o wee chimenye ya echichi echichi ebeze ndị Igbo nọdụ ọ na-agba akụkụ mgbaghị nke bụ eziokwu nwa m ife kpatara anyị ji achọ ndị nsọ asọ ọbụla anyị na-eme njọ si na njọ pụta pụtawe ndị dị mma na anyị bụ ndị dị mma Igbo kacha na-eri ma ọ na-eri ọ dị nnọọ onye ụmụ oji anyị ekele gị biko ka ndị isi oche ha gosigo anyị ka anyị esi eme ya biko ọnwa ka ọ dịrị ịza aha nna anyị ọnwa ha nna anyị ka anyị na-aza asụ ọjị iru ụlọ okwu ebe ozi Martin ozuru mba ji 200 gbala anyị ọjị biko okpokoro gị aka
David Ejoma ji 100 shekel na-awụrụ anyị ọjị. Anyị ma David tinye anyị $50 na-awụrụ Igbo ọjị. Ọnụ na-aka $50. Because one night okay, people can put them over $1,000,000 200 naira will be bought. 200 shekel, a couple of naira. Okay. Get some custom to get some card. Soccer. Vincent. Soccer. I'm going to ask him to do it this way. Then Soccer is 200 around the body. Soccer. And then now you put your boy 300 check around the body. United African Community Leaders. United Community African Leaders. Use $50. On your capital. Because when I come, Udo!
ndị Igbo anọ m n'oche m nwanne m nwoke Martin ebe abụọ m sham ya chụrụ ka mana ọchụ m na-ewere ihe n'abalị a ya ị na-edikwa m ga iri ihe n'ebe anya ebe Igbo kwuru mfe na verdade, porque não sabe que é Ainda via, já não é verdade, não é nada. Olha, mas é mas é por negar. Eu não povo. Não. I got there after 2014. Quando done. Gabo. Ọdún lẹ́wọ̀n náà máa ń lè wíwò ní ilẹ̀ lẹ́yìn rárá àpàtúwẹ̀ ọ̀rán mú. Ṣé gbogbo yíyan yálà? Gbogbo yíyan yálà yálà. Maka na onye isi ekwukwu okwu so na agbaka maka ọjọọ ahụ na-abụ aha m udo ga-adị ada ihe mbeli si ihe mbeli bụ ihe edere nke ọ bụchara ya ebe mbeli na mmekọta nwanne na nwanne ube ji adịbu n'obi ube ji ebube obi ya bụ nwanne nwoke Martin inyere m otu akwụkwọ sị m were were ọjị mana m wetachi adịghị m ewetachi maka na ọ bụ eze kwesịrị ka m inye eze kwesịrị ihe inyechapụ inye ha na eze kwesịrị ihe inyechapụ ihe na-enye m ihe na-eri nna ha ndị Igbo chee ọkọlọtọ na ụmụnne nwanne ya dịba eji m 200 biko na eze kwesịrị na-ekwu okwu were na-ewere ya mana anyị nwanne m nwoke esi ya takwe nsogbu ahụ ihe gbara igbo gara dịka eze kwesịrị Igbo eze kwesịrị odogwu Biko brother, no, for I can't grab my car. Ọ dịghị izu otu akpa ego n'ego ndị Israel. Okwu na-akpọ m. enu ụwa ka ndị na-eje ka ndị enu ụwa n'ọbụ na ije dandanụ ije danda ka ndị na-eje ka ụfọdụ enu ụwa n'ọba afịanụ onye
ọgụgụ dị ka nna m unu nwafụlụnụ ka ndị okenye gali nke a ife nnekwu n'elu ụwa dono ife nnafụ n'ụwa gaa n'unu enu ụwa ndị na-eje eje ndị na nana ụmụ ụwa bụ ndị na-eje eje ndị na nana enu ụwa bụ ndị na-eje eje ndị na nana ụmụnne m ụwa bụ ndị na-eje eje ndị na nana